let me tell you one thing. Women is the worst enemy of their fellow women. No woman like the comfort of her fellow woman. Women are the most jealous woman being I want to know what. Probably the most wicked women being I want to know what. Probably the most selfish I want to know what. They don't like progress of their fellow women. The more in the more in from 14, 15, 16, 17 years came hot cake, 18 years hot cake, 20 years and it is very cheap to go. 21, 23, 24, 25. Opposite number of men in our choking and choose again. You want to go? From 15, 16, 17, 18, 19, 20. Mbabuko mwoga na choki ka million abuko tua onye nke gonyi give onye nke like yage onye nke anarago number onye nke na akpogi onye nke na akpogi onye from 20 years down for less mgbe ba ga-ejizi wee gosi gị na be less go bụ 27 27 nke waga na ejizi aka gị na remind eba you collected my number the other time now. You don't remember Chinemelo? I am the Chinemelo that you ask of her number the other time now. It's precious now, it's precious. You not remind us there. Honestly, which of the precious? Which of the precious? You might not watch, Bago. You are watching. Until in 30 years. One year when I lose 30 years, others are saying woman help. They are saying woman help from 20. From 20, woman help. 21, woman help. Husband is not a ticket to heaven. 22, 23, 24, 25, 26, 27, or less than that. Mana from 23, Bundi Anuabo. Mmadụ wepụtara na marriage ya na TikTok ndị awụrụ yole edochi ọnụ mgba yole edochi ya kwemme onye nka Judy nkanwa Judy akpakpụ Judy nkanwa na watch eba since 3 years ago ndị ya na-emibe reduce be na maka age ba agbago tetuna number of men na agba say reduce we na watch ya. Let's say the reality. Mbo kugide lulu and 30 years. Only 30 years. Bam. Of course, you can imagine a mepotia. How can you measure on social media? Go deceive the upcoming ones. Even therapists, and then marriage advisors. Now, divorcee. Over mega advisors second. Don't agree, don't agree. If a man did not do this, if a man did do that, don't do this. Nene, you're not divorcee. Magana, let me tell you one thing. Women is the worst enemy of their fellow women. No woman like the comfort of her fellow woman. Julu munne digi check here. However, ngina njiki mwanya adekata na mma aburo mgbe nwanne nwoke wele ego no bagi. Nwanne nwoke wele ego no bagi ochoko control wo. Omanda pozagi. Ogwa disapte no na complain maka ofu enyi unu nwanyi. Iwe chota kata ya nwanne nwoke we choko ono bagi. Nkizi bu na ya agbawagodu mgbaka nwanne nwoke dano na gi. Nwanne nwoke we persist ya na o ga anu gi. O we no ba ga anu ba. O choko tachetara na garu. Ko ogwa bagi bi ga na agbadi gi ko control be your marriage. This is the one thing about women. You want to go? On what river government didn't make with me? I have a WhatsApp group 1 year. Problem Adena. Mabu no web problem na WhatsApp group could create. Problem got a WhatsApp group. Women were the most jealous woman being I will know what. Probably the most wicked women being I will know what. Probably the most selfish. I don't know why. They don't like progress of their fellow women.
Came along then and one advice from them. The only person that got the truth was your mother. Only your mother and your senior sisters as a woman able. Only your mother and your senior sisters. Don't take advice of your marriage from your friend. Your marriage crisis. Each and every take your advice from your friend, your bestie. Take your advice from your mother or your aunties. Hello. Hello. Yeah, Nada, look at me. Good afternoon. Hello. I'm a living you. Huh? Mbagabani roll. Because people get that. I'm a meaningful. What I've been on your name, I forgot him. Only I'm your uncle. When I for on your gamia. Your man is so banana say who husband the help on Bawana. Nan dogini na dia bia no perologe kongi e rocha godi. E rocha tisi godi. Oluzi aka da no wa ifo zo anya ga no ge. Onwe nwa na ada afo anya ga no ya. Na ororo ke na aro. Oria, wezu. Hello? Won eziokwu na kwa dike na aro sense. Abi na wa die. Nyo won be di bia, won be won ga bia sege na oche inu ge. Since iji wo amali ibe. Ndị mmadụ na-akụzi asị mana iwere ezigbo agba ọ na-atọ gị amụ iwere ezigbo agba na ọ dị gị na-akụ bilin ọkwa ịbụ online vendor ide eme online vendor ka ebe ị na-alụzi oge biznes ọ bụrụ bilin ka ị na-akụ ụmụ nwoke ị ga-anụ di and kedu onye ebe ka ị bụ onye ọgbọji arọ na ka ị dị kwuo eziokwu na ihe adafụ gị anya kwuo eziokwu kwuo n'eziokwu na onwe ndị na-ege gị ntị 27 ọ ga-adịkwa young ọ sị na ọ dị 27 years na ọ bụ onye ọgbọji ịdị ọcha ka ịdị oji ịdị oji tolo kedu height gị itolo ezigbo ogo ka ịdị average kedu nke bụ fụ ị na nnukwu Igbo gịnị ịdị average ma wee bụ average ịgbajikwa pensụl itopụlụ etopụ itofelu uche iwe wena gị ụmụnne ọ nwere nwanne anyị nwaanyị nọ na kọl ọ sị na ọ na-achọ onye omenanị ga-anụ ya ọgwa onye omenanị ka ọ pastọ ka ị chọrọ onye omenanị dị ka m ị ma na ihe anatawa ịgba arịa mụ na ọgọtugo nne eme ịkpọchi ya azụ ga anyị dị nọmba gị hello nna daalụ ga gị ime sọba dudu baba ị na-egwu nke onye oyi na-ama gị na-eme gị okay ngwa gaba n'iru wee tekwu ọnụ na ị chọrọ ịnụ ọyị gị nwaanyị ị ga-eme proses ndị nke kwaligo mmemme mana the most important one bụ ịgba nkwụ mege chọ na ụnụ gbara nkwụ gbaa afa ka ị mara ma ọ ya ekwekwa gị odo na ọ dị gị imenụ amazi m ịgbazi afa asị gị nga anụ na kedu ka ihe eme ọ dịgo n'ụlọ eti na nụba n'ụlọ nke a bụzi ngwugwu ebe ị tọtara iwelu iwekwa ike ịgba mana ọ bụrụ ọzọ ịgbasizi chụpụ na nwaanyị dị ime asọpọtụrụ ọkwa m nke a daalụ
hello nwanne anyị nwaanyị a na-achọ dị onye ọgbọ ji ọchị ihe nwa n'azụ na onwe ndị na-ajụ nọmba gị hello Sabali dudu baba ngwa gaa n'iru nna m ịchọrọ ịsatụrụ dan eziokwu arọ one ka ede arọ 19 years oge 32 ọ chọrọ esi na 19 32 years ka afọ obodo gị n'Imo steeti afọ obodo gị Idatọ South local gọọmenti ka afọ obodo gị onye ụmụ obom oge kedu ụdị nwaanyị ị na-achọ ị bụ nwa akpụda ị na-achọ nwaanyị ka gị onye dị ọcha ka onye dị oji onye kedu steeti ịchọ ka o si for the party na onye Igbo kedu iwe gwara aka ọlụ gị ka ị na-alụ ị na-ele foodstuff iwe chọpụ ka ọ na tebụl iwe chọpụ ka esa dị chọpụ gị dị na bega na Ikeja bega ụmụnne m ụmụ nwaanyị ụnụ anụgo ya n'okwu adakwana kedu eji ị na-achọ kedu eji ị chọọ 22 23 ndị ọnụmọnụ ụgụ ndị alaba ka fụ ọtọ ndị nke nwuli ala ndị nke enwulila anwuli onye ga-anụ ndị a ndị 30 something onwe ya mee gị unu anụghị ya ọ sị na ọgwụ agbawa na ụmụ nwaanyị ọ sị na from 23 ọkwa ya down ka 22 oge ya anụ nwenye 26 oge from 22 up luo na 26 ba biko mgbakpọla anyị nọmba gị na-akọpị na nọmba ụmụ nwaanyị biko ọ bụ na edi redi ịnụ di ọ sị na ọ bụ onye ụmụ obom 081 411 799 75 Obinna ama m na ọ bụkwa onye ị ga-ata no be for knacking no unu anụghị ya na ọ sị na ike ịta nwa agụghị ịma ndị Lagos na-agba akwụna ọ sị na ọ chọrọ straight marriage a good behavior onye nwere a good behavior ọ dị tati nwaanyị nwere aka ịbịakwa ke nke bụ nwaanyị nwere aka ọlụ ihe anụgwọ ọlụ ịchọkwala online vendor online vendor ọ sị na ọ chọrọ nwaanyị nwere aka ọlụ nwaanyị nwere something doing ọ sị na ọ chọrọ ya biko kpọọ ya na fon ka nke na ya kpaka iche gị ma ya adabala unu o good luck to you all nna bụkwa na ị na-aza maka ị na-aza precious na-aza onye nna iweta ofu ozu olu gị hapụ ndị ọzọ mgbapa ga-akpọ gị udori